Jesus Christ in the name. Amen. Kele chukwu ya na
mụrụ na-atụ onye ga-asọ Chukwu nna ji ike niile ịnara nụ. Chineke anyị idola otu aja zuru oke nsọ were ya dochie anya ọtụtụ aja nke agba ochie. Biko nara aja nke ndị ezinụlọ gị ji obi dị ọcha na-ebutere gị. Gozie ya dịka i siri gozie aja Ebel, dokwa ya nsọ, mekwa onyinye onye ọbụla n'ime anyị ga-ebute maka otuto nke ebube eze gị butere mmadụ niile nzọpụta site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria, ọ gbapụtara anyị n'ọnwụ ebighị ebi site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ha anyị na-eso igwe n'ime ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe.
ọbara Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka ya wenara, were achịcha nye ya ekele n'udo na ọgwa ya nye ụmụazụ ya sị, nna hara anụ nke akụ elu ya unu niile ka abụ ahụ nke a ga-eduru nye maka etu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele n'otuto nye ya ụmụazụ ya na-asị, nna ha arụ anụ nke ha ṅụọnụ ya unu niile, nke a bụ iko ndụ ọbara ọgbụgba ndụ ọhụrụ dị ebi ebi, a ga-agba ya n'igwe mmadụ niile ka e were gbaghara njọ na emerụ nke ya na ncheta gị. Ihe oyiyi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta ka ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị nyere gị achịcha nke dị ndụ, iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na i kwere ka anyị dị mma ịbụrụ ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị kasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gozie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, ọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa anaghị eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na aka ya, ịdịkọrọ otu nke mmụọ nsọ, na-enye Chukwu na ike niile, nsọpụrụ na otuto niile, site ụwa tụ ụwa niile. Amen, amen. Blessings and glory.
sokwara anyị niile onye riri ahụ ṅụọ ọbara m biri n'ime m biri n'ime ya. Ọnụ ịtụnanya Chineke bụ amamihe n'onwe ya, ịhụnanya ya ebukakwa ụmụ mmadụ kelee. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ezie. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ. Belụsọ m riri ya nwanne m, belụsọ m riri ọbara m, ọbara dị oke ọnụ, ị gaghị enwe ndụ n'ime gị. Ịhụnanya nke Jizọs na-adịgide o.
biko nara aja nke ndị ezinụlọ gị ji obi dị ọcha na-ebutere gị. Gozie ya dịka isi gozie aja Ebel. Tụkwa ya nsọ. Mee ka anyị onyinye anyị onye ọbụla n'ime anyị na-ebutere gị maka uto nke ebube eze gị. Wetara mmadụ niile nzọpụta. Ma biko lekwa anyị amara nke ga-enyere anyị aka ịhapụ ụzọ ochie anyị na-aga obibezie ndụ ọhụrụ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. ya na-aga n'iru ka anyị kụpụtara ndị youth and young adults anyị aka kụpụrụ ha aka ọfụma ọfụma. Ndị ejemụghị ikusa ihe unu bụrụ ebe a nọghị ntụpe ihe ka e nyere unu ọkụ unu wee bụ ka ha si were kwado onwe ha, ka ha si were emekwana ka anyị kụpụtara ha aka ọzọ. Ka anyị na-akụpụrụ ya aka ka anyị na-ekelekwa onye isi ha na ndị niile nyere aka, ọkachasị Kalisa Ezeokoye bụ onye hụrụ na ihe niile ndị a na-aga n'ihu. Wee na-ekelekwa nne na nna na ndị niile nyere aka n'ụzọ dị iche wee na-akwalite ụmụ anyị n'ụzọ dị iche iche ka anyị kụkwara ha aka. O nwere driver's license nji ebe a, ana m akpa afa onwe onye nwe ya, mkpọsi afọ ya ga-weta ka ọ na-alụ ya. Nwa ahụ mezie Fidelia Ngozi, nwa ahụ mezie Fidelia Ngozi, onwe onye nwe ya, ihe a driver's license and ọ ka dị current. Nwere onye nwe ya ebe a, nwa ahụ mezie Fidelia Ngozi. Cheke ya ọfụma. Dịka anyị bidoro kụba aka na mbụ, tata ka anyị na-eme mmemme ụmụ anyị aga n'iru ngọzi Chineke, ndụ anyị ya dị n'obodo anụma. Ọ bụ ihe a niile bụ ihe anyị na-ekele Chineke maka ya tata. Ndụ ga ndụ, ọ bụ ya bụ ihe anyị na-enye Chineke ekele. Anyị emekwa ekele nne, ekele nna. Tata bụ ụbọchị ụmụ anyị niile, ụbọchị etu ọbụla Chukwu si agọzi ha, etu ọbụla ha si eme, ha wee na-ayọkwa Chineke ka o si etu a du ha na-aga, ka ha mekarịa ka o si ka ha si eme kịta, ka ha Chineke wepụrụ ha nsogbu ọbụla. Ndị nọ n'ụlọ akwụkwọ ha na-aga ọfụma, ndị na-achọ ọrụ ha nweta ọrụ, ndị na-achọ di na-achọ nwunye ha nwetasi anya. Ọkwa ya bụ ihe anyị na-ayọ nụ. Ka anyị si wee malụ ka anyị si eme ọnwa Ọgọst bụ ọnwa anyị ga-enye Chineke ekele n'ụzọ abụ n'ụzọ Chineke ji aja anyị mma. Ọ dị ọtụtụ n'ụzọ anyị esi nye Chineke ekele, na anyị ji ụkwụ anyị jebe ebe a tata, na nkaji anya ndị afọ ụzọ, na nji ọnụ ekwu okwu, anaghị ekwuzi ndị ahụ ndị nwere ọrụ, na anyị ka nọ n'ime ụlọ ụka anọ anyị si ejere anyị ihe anyị enye Chineke ekele n'ara anụma ka nkụ ka anyị kwado ọfụma. Ọnwa Ọgọst bụ oge anyị ga-enye Chineke ekele. Anyị wee na-elotere onye ọbụla, ezinụlọ ọbụla, otu ọbụla, zonu ọbụla, Shanahan, Iri, Tansi,
ndị karịsị, ndị otu ọbụla, ndị nne, ndị nna, ndị nice, were banyekwa obodo ọbụla, vileji ọbụla, were banyekwa ezinụlọ ọbụla. Ka anyị mee ka nke dị si ya ka ọ bụ ihe eji ama atụ, ka ọ bụ iche. So ka anyị kwado aka ụka ọzọ ọ bụrụ ya, ka anyị kwado ọfụma ebe ọbụla anyị anọ na ebe ọbụla anyị si eme. Ndị Holy Spirit Charismatic Renewal na-eme revival ha. Ọ ga-ebido Wednesday, July 3 wee ruo Sunday, August 3rd, I think. Bụsa maka ọ ga-akwụsị. So ka anyị kwado onye ọfụma, ndị chọrọ amin, ha na-ayọ ka anyị niile bịakwa soro ha ka ụlọ ụka anụaju ụbọchị ahụ. Nke ọzọ bụ ọ na-abụ anyị amakọrọ ọkwa anyị na ya mara ka anyị esiri mmazie. Ma nke tụrụ n'anya bụ ebe 2 weeks ago, ndị ọ dị ka anyị ọbụ Jamaica na Black Group kara ụka ebe ahụ nwee funeral ụmụ ụka ju agbasakwa ụka ha abụọ n'ilo. Ha nọrọ na họl, ha nọrọ n'ilo na oge etiri ebe 8-9 p.m. Mana ihe dị iche na ya bụ gịnụ ịbata n'ime ụlọ ụka ụbọchị agbasara ụka ahụ, ine ya anyị ihe abụ ilu ebe ọbụla na-egbu ka amụkiri igwe. Ihe ọbụla atọgbọrọ na ọrụ ha matọgbọrọ, ihe ọbụla dị ebe a ha na-ekiri shọp na ha atụrụ ya. Ha gbasa ụka tata ngwakwa ọnụ site bọtụlụ eji ṅụ mmiri, soda, ibu ndị daipa anyị atọgbọ ya ebe a maka na ihe ndị Naijiria. Ije Sempromi na je Sentanse na ụka nke abụ nke Naijiria, ije ikiri na enye ọfụma mee ya eto esi eme ihe. Ma anyị jezi nke abụ nke anyị akwado onwe onye kịara. Adị nchọ ịkpọwa n'ilo na ebe moto si abata, anyị ga-adị onye moto ebe ahụ, ọ gịnị ka ihe abụ, gịnị ka ihe eme. Ndị ọcha azụkwa gị bakarị ya arụ, ma ị were glas gị tachie anya gị na-agara onwe gị dị maara onye mbụ. Ka anyị chere n'onwe anyị ajụjụ, ọ bụ ihe dị mma? Anyị na-eme ya? Anyị na-eme ya? Anyị na-eme ya? Last Sunday, ọ bụ eshie enwere mmadụ abụrụ abụọ mere ihe, ma anyị bụ n'anya anyị na-eche ndị bịara abịa siri bịa abịa iri ka ha bụ ndị a n'ebe a. So n'uche nke nọọ ndị a bịara abịa ha mara our culture, ha mara na anyị na-edebe ebe a ọcha. Ọ bụ ha bụ ndị mejisiri ebe a. Iruo n'iru na ebe esi abanye akwụkwọ nwere ekpere kanopi atụrụ ebe ahụ. Ebichara m staff na ya bie mmanya rice gasị ebe ọbụla. Principal ezi ọkwa ha ụzọ na-eweziri ya pikchọ send ya out ndị Igbo ihe mere. Ebe a bụ na akwụkwọ no alcohol. Fada nyere anyị ohere anyị clean ya up, mmanya ụsa na nsachapụ ya. Ka m na-agwa onwe m, ka m na-agwa onye ọbụla etu anyị si eme ebe anụ arọ ka esi eme. And ọ ihe ajibe anyị idobe iwu ebe esi were kwuo onye ọ bụrụgodo mụnwa ebe anụnwa maasị ịyọ maasị ihe ayọ maasị ka ọ pụta na buletin. A na-ede na buletin ọ na-ebu Sunday 12 noon. Fada enwetaghị ihe ọma abati buletin. Iji ọnata parishes ha na-enwe nke ha. O nwere ndị nke ha bụ Sunday. Go bịa by Sunday, for next Sunday they don't accept it. Fada nyere anyị 12 noon ma ọ nweghị ọtụtụ n'ime anyị adịghị eti ya. N'ime nsị wee ebe ihe a bụ ihe anyị. Ị nwere ike ịkpọ m
or send text before 12 Saturday. Nkaya ka utie mo maplas na plate. Oro Sunday morning mo na yo ka ko na ko ni ka ra ke boro ma. Ba ke se me. Kai do le yu. Pe ko ye te suwe me. Pe me ne ka ma rap ne ka ngwe o ka nye mu ye. Ndre ba ne kai so yu. Ai no ro yu na che. Ana ma yo no ra yo. That's why I say, man, no. That's why I say, lay Bob now, Kaiba, Moyaba, or them one, or we hear them one. Everybody live one, when you have been in your lap, I bound. Not to talk of ye bound. Beacon, Omo Yen May, even a chat is a chat, clean ye up. Or we young, now for I. Already is like you go ahead and go when it's the land, go make it sure they are not to climb. Beacon, and my own right. Chicken and I, Mobu, and ever. Chica and Anayo, okay. Chica Mumia Mamia Rabo. I'm a guy, man. When you're not in my general, when you're trying, guy, very well, guy, man. Dalo, no. Get the Anna, but it is only used na Paris Yama, Calista is a coy. Name of system. We connect with the national president of young adults in Ibusa. And don't represent Kaiwa. So, and then one of our representatives, Makano Hakan present, Hamakan, so Hakan and so, who was the Tata, who was in the youth, was in the Nana, the woman in a community, they can the youth. So, when I used to know what happened, I can to Hamono, Makanam, only name, Kahane behind the and this year, however, put in their house, they cannot before a can have one, I get the good university. So, I will eat a was the time. Both fathers will more be. Especially here Basalo, Igbo when he represented outside. Now what to see Haike, Kahamuike, Chapata, Turugo. I am my high in Merondia. I will decide I can have one minute, Kawu Asiki down, remember also. So, one of the engineer Daniel not him.
on ever. Only a broken Catholic, and all I ever now for dying. Engineer Daniel, not the money. Oh, Uncle Andrea. Oh, I don't want to play and Eugene. Now, thank you very much. See, I'm not even so, only in Bobo, Sapola Solono, our accordion, the melody man. Or never Sapola Solono, I make it in a deep on our lady, we let it. Okay, you don't know from Nigeria, when I check out to go away from one mentor. Why? I be very appreciative by Kenya. The Guru is a malodigo. Oh, what I Palike, no did so I have only telling them more. We win a trophy for the first position. How about our first position at the duet? I have only telling. And how about the youngest singers? St. Eugene represents a young. Other chapters, how many Popeye youth and young adults? But I didn't have presented one kind of thing. But I want the youngest and the best. So I'm on. Duet winner number 1, Chilelo Obo. Kind of miss Nai Kabodo. It's a pro. I'm sorry, I'm not rules about it. I am going to Kusa. I'm not going to Kusa Monday. You want with the vision. We push it to somewhere in our midst, we used to Sahaman Kennedy this year, and I get doing station. Because the Layaka, when you award got. So the first award now got to Chinelo, the trophy number 1. And with this, a cash prize, how in the $300. Between the two singers. The second winner, duet, Bochinaza Ekechukwu. All them Pakuno Malona, they have the first appearance of Chinaza Ekechukwu. Mgbe m gapụrụ ya si nwa m na bathroom ka m jiri ya si abịa bụ isoro n'anyị ọtụ azụ gapụrụ na ya ihe aka na-arụ na St. na-enyekarị parents nsogbu biko there is something I see in your children parents ji asị unu kpọpụta ụmụaka o wepụta wee mkpa ike dị egwu na-eche so obi dị ya ụtọ first ikusa o buru trọk n'aka. I'm with the youngest in here. I'm a research presentation. I made this year, so now we present. The youngest. Now, Ngozeka. Okay, kita aga m agba ọsọ wee kpọọ nke a na-akpọ gị na-apụta na-enyezi gị ya ihe a bụ certificate of leadership convention successful completion participation. Ana m akpọ Amarachi Miles n'ebe a
biko na-akụrụ n'ụmụ anyị aka. Chinaza Ekechukwu biko na-apụta ha ọsịsọ maka taịm bụ ka anyị jee n'iro gosi anyị anyị nwere. Chinaza Ekechukwu ọnya Chidiogo Obieje ekele dịrị Chukwu ọfụ egwu Chimezie ọfụ egwu na-apụtanụ Emmanuel Amokede achọrọ m unu malụkwa na ịma nwere the youngest choir director lekwanye ebe a Emmanuel Amokede anyị na-ebu the young is growing and nwere onye ka ya mma mere ọfụma ha nwa nwetakwa the second position Somto Ike Agwana Nancy Ike Agwana Akachukwu Ajebo Sochima Nwosu Chimamanda Ibe our youngest choir member. This year we have first time. Osirawu Biagosi mo we asemi amutacha gukwenina. Mwesi akwere mia otu ha kwago mana o me ancha n'isi. Mwesi na second line na azu wepete ya n'ihu. So we wetara anyị point na asị na obere nwa na ekwenta. Ngozi Ibe Nambuchi Wosu Tumero Ogoro Chia Omoboya Stella Mobila. In a very special way, I make an Stella Mobila. But also say would like for man and have a changing. We didn't actually recognize. Another one some or some Alesia, and I made it in a very special way. Miss Oma Tocho Yechi Okoro. Yechi, brother, thank you very much. I also, brother, every time I see that whatever, now I had the man calls and say, my this year, we were close to your house, and he had a very beautiful voice, he was tenor. Over the like that, I coaching him this year. So I'm always in the Children, so we Eric Uche. And I'm making a question of so. Here's the one but then I am so. One last two lap and you. One lap I got to get back on the way. Eric Uche, yeah. Children, I'm waiting. Charles Osuji, on there. There is that. Osuji, that will tell you. Chidelo. Munachi Osu, Munachi. So I have a certificate of recognition. For the one last year in Busa, below last year, we will this year, and when it's a candidate to the music house, particularly. Children, Makodika, whatever. Children, Modika, Busa, Egg, Emmanuel, Chukunaya, Busa, Egg, Macambo, or last year, not a better quality. Not there,
So this year, nobody here needs to introduce sound race, sports DJ. I don't want you to go participate in a very big way. So, how participate? Remember now. I'm not every good. Every good on ya, medal award. After you go to look my God, there are people who never even. What there are one on our very good activities in Eugene. On old Revan, midnight and I get representing Lisa. I get representing Eugene. They're very happy now, no one why on our Guado is to make your money to see a guy. And she came out, and we are proud of her to tell you that the penny and they can't. But they also have next year, they're going to get it and they're going to do it. They are moving there. Thank you so much. And you have one Chibi Kebe. Sakri. I'm coming. I'll be in Sakri. They recognize you. After all the important to know after to win even the championship. How they tell phase 1 or win and then phase 2. After one of the winners in phase 2 and final phase. County Ikawana. I don't want. We are proud of you, Mom. Thank you very much. On our future leader. Okay, so in a very special way, people listen to Eugene. After me, a few of our younger dogs. They have feel like Nandi and they can't go. I'm about to let you there, people. Let you there, whatever. Let you there. After one, I needed him now. We have this special award of medal for my daughter, Kelechi. And the people whatever. Family, we are going to take it down. Hamaya? Okay, I'm from Sister Gona for Peter. Is the 2 questions on whatever? Doctor, is the 2 questions on there? I can't make it true. And finally, our own champion, David Felipa. People need starting. St. Eugene. I'm a local father too. The final room. Here go the room, Macanine. Una Papa Sauka. Never, I'm not down the over. The Pelieva, authority. Only what? I return home check to the church. So because I make it in the church again. Make it a parents and 20 people, not I say. Thank you so much. But okay, can I ask you to cannot possibly then I Angela Webu na Ben Amade
maka emeri ka anyị na-eme anyị na-eme taa. God is good all the time. People need Eugene and Muna Doctor Mrs. Daniel Ewu when you sitting there and more than I think when this opportunity today, our youth and young adults, people part of the Sister, can you say so? Yes, every time I got Igusa, these youngsters and our young professionals, they've always made us very proud. So I once a year we honor them. So today is their special day. So we all are going to go out and celebrate with them. So everything I did already. Mandina, Mumu Probia, Mumu Abo. I was our Josh. I got the usual right now. We'll walk off. Yabu Funga, the rice there with them. One of the here, Yabu so everyone, one of the here. Our sitting arrangements remains the same. Nothing has really changed. Sir Tony, Igbo so people onye more mine on your yen and containers for trash. Okay, at least you got the drop on the bottle or the can or the something plate there. I was everything. I think it is wrong, very, very wrong. And I know we can always do better. So, Sister Angie. Happy Youth Day. So, are we here? All right. Happy Youth Day. So, when you see the picture getting kind of beautiful, just to say, Igbo Paramanta Clean, I Bakoraka, Women and Dinner. Where's the guy no one? We know you always need to be hydrated all the time, especially in the summer. So, Mama gave Naka Mage, will grow than our body. No, we will not have any CNN. But then I'm not even to keep quiet warm. So, for warm and cold drinks. Biko onye bịa here, nwata na-anọ ebe a biko agaghị receive any of these items. Only bịara agaghị receive items biko onye nwa ya nọ n'ụlọ asakwa nọ n'ụlọ n'ote ya gaa n'oto dịrị Jesu. Maka chere ka fada bịasịa goziere anyị na anyị ga-ebido nwa ọsịsọ ganyere asaa bifọ ya dị oyi. Because I electric easy, oh my God, and we have something for starter. If I can have one young man, a simple lie, Yanni, a wine and yellow. So we can eat I need a I am Gozigi, Jabagi, Lisi, Macaine, one day, the man was up to the starter. Il est proposé à des façons avant la formation des manuscrits dans le organisé. Parce que il est loin, il est bien, il est là pour ça. Là, on a un son. Thank you. All our kids line up and come up, please, quick. Come on. There is no other secret, just walk up, come on.
line up, line up, line up. Umukorobia, hamem, abawabia, hamem, ndi worobi wa hamem, ana majono, ogini konye wani gebe nibe. Kwambelembele, kwambelembele, ndeyuto kwambele, kwambelembele, kwambelembele. Oyadere ma kwambele, kwambelembele, kwambelembele. Odere ma kwambele, kwambelembele, kwambelembele. Atonime, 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 otutere. Onjabo na bebe. Atoni motutere, bebe mere beba pepe. Atoni motutere, oh que Jesus mere baptism, oh to ono siri weda se, nkabo barabo moro nanya, oyiye ademneze ma, uwanuranu ya, oyiye ademneze ma, uwanuranu ya. Oya de ma, wanuronu ya. Oya de ma, wanuronu ya. Oya de ma, nka bo para moro na ya. Oya de ma. Ozona. Pita, mi atima la bo pita. Hey, okay, get now. Jere, oh, jere, boss, whoa. Atumanagi, okay, get now. Jere, boss, whoa. Sakios, bonyam, oh, yeah, oh, kabo. Origo de los city, boys up, with Jesus, there are ever all I don't say. Sakios, data, I got my piano, guitar. Sakios, data, I got my piano, guitar. I got my piano, I got my piano, Kele, Lanyo, Dio, God, Amen. Okay. God is good. Kaiko poruno haka kuporo kalesa numuyaka. Makano opalego nagi ometizia nemana ya larweba. Ayo ngera wele kene diki na oko chukundi nke kiwa ina masta. Aile kena kaiko poruno haka. Ono kupuano kwa chupunkanye kaiko priaka. Dalono.
Otoli Jesu. Ejiko Hirani Kele. Anine. Makan Okanita. Especially the choir. Maka Koma Hakuranita. Kan Kubrun Hakoso. Biar Nekelekwa. Pastor Annie Jude for accepting me to come and officiate the Mass for you. I'm so happy to be in your midst today. Liko Kemleko Kuchuku, Ulehem Kutaturu Ogaho, Basara retreat. Kemlekugaya, Liko Sibatam Lucho Gaho. To recollect and then Ijimeko no Wikemara Mbode Makoka Aboke na ihe tuwene na Chineke na akwani maka inwe oge tarajo ikpekpere dị ike ntị n'olu Chineke so ihe mere dị gbata m n'uche so ama m n'ezie n'ụbọchị taa bụ ụbọchị anyị na-eme mmemme na-echeta maka hospitality so ka amara nke Chineke bụ amara ahụ bụ nke na-akpalite obi anyị na mmụọ anyị inye aka na ịrụ ọrụ ebere na ọrụ ịhụnanya nwee ike na-aga n'ihu na-eju anyị n'ime ndụ anyị so ekelela m unu niile kelee ka Chukwu nwee ike gozie anyị in Jesus name we pray. Ka anyị ritenụ maka mgbasa onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ Amarantoya Martina Nigwe, Puta in Nua, Amen, Mukorobia, Amen, Ababa, Amen, and he will be one, Amen, Anna Majodo, Ogini Koye, one ye, baby,